eziokwu ọ bata o jide nke ya echi nke ya aga oge Olise Chukwu ka ezi aga anyị si na ndebe mmadụ ka ndebe ego oge o jede nwanne obe mmadụ adịghị ala ụlọ n'elu baịsikụl ị ga-ama atụmarị ya na mgbe anyị nyarụ gị nwanne snapping akwa ka ege ntị na oge o jede egbe ọta dị egwu na mana ọ dị ka egwu sija oge o jede ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị ọta ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị egwu abụ ndụmọdụ ka ndị bịa ụmụnne ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo be anyị ife ji nwekwo ya bụ okunu ya ka n'ebe nnu ụmụ Igbo n'ụlọ n'ụmụ Naijiria ga n'ụlọ n'ụmụ ụmụ enwe egwu ma n'ebe ụgbọalele ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego mgbu ahụ mgbu mmanwụ biko na-etinye ụmụnne ekwekwe mgbu mmanwụ biko na-etinye ebole ekwe olu ka ga-edebe ego ka nje nwedebe nwanne m ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu olu ka ga-edebe ego ka nje nwedebe nwanne m nụ ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu ma nwa agụ ga-arọ igbudu alele onye anyị na-abịa n'egwu a obele nwa Nwachukwu ma wela tọ Bobby nwanne m Bobby mmanwụ na nwannu Bobby nwa mama n'ebe nna ịsalịa isiolu ka ị ga-edebe ego nụ ka ị nwee jede mụbụ mmanwụ Bobby nwa mama isiolu ka ị ga-edebe ego nụ ka ije nwede mụbụ mmanwụ Bobby nwa mama kenebe nnalụ ka ikene nnalụ Bobby nwa nwanne nwanne m Nwachukwu nwanne Chukwu ma wela tọ nwa mịata na onye ọma na nwa bụ ka isi ụwa gị ọkọchi Lagos ka ịbịa achụ ego n'Bobby odogwuru ala obele nwa na-emesi ike bọrọ nwanne m kwana ezo Bobby mmanwụ na onye kenebe nne nnalụ ka ikene Bobby nwa mama Bobby olu ka ị ga-edebe ego nụ ka ị nwee jupụta nwanne gị nụ ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu ọ na-abụ asị ezuka ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ennalụ nwanne m Nwachukwu ma wela tọ nwa mịata nwanne na nwa bụ ka isi eje Lagos ka ịbịa achụ ego gị ennalụ nwanne m ekpele nke bụ nwa ife melite nwanne m mmiri akọnye Bobby odogwu Bobby nwanne m anyị si mmiri ata na ma awụla Bobby ijebe n'ọdụ mma nwanne m nụ ịnaba n'ọdụ mma anyị si ojije gị egbune gị ụfọdụ ụna gị egbune gị Bobby nwa mama famasi gị na-adụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego Bobby nwa mama kenebe nna alụ ka ikene Bobby mmanwụ na Bobby nwa mama
eze ọgọ ojedenu onye nwe egwu anyị na-ekele enelu Chukwuma ala azọ mami asana na mmụ akwụkwọ isi eze na Lagos ka ibi achụ ego business pharmacy na-ekele isi na ndebe mmadụ ka ndebe ego onye ọma nnalụ nwanne m nụ Chukwu na ya lụghị nwanne m obi mmanwụ na-akpọ ego onye ọma bụ mmanwụ ego ndebe mmadụ ka ndebe ego nụ isi na nke nnelụ gị nụ nke si na-enwe akụ praivo ezi ọhịmụ praivo obi nke si na-enwe akụ nwa praivo na mmịatị ana m onye ọma nke si na nwanne m nụ nwa praivo mmanwụ na-akpọ ya n'egwu a ele onye egwu onye ma egwu olu ka ị ga-edebe ego nụ ka ije nwedebe nwanne gị nụ ego na-agwụ agụ mmadụ na-ebike nka ọ na-enụ praivo esi na kenelu gị nụ ya bụ nwanne gị ya bụ edochite nwanne gị nwanne azụ ke na ndebe mmadụ ka ndebe ego gesi na nwa aka nwanne m ma nwebe ego praivo nwanne m nụ unu ma pụta ọzọ nụ ụmụ enwe ego praivo nwakọ biko kenele m bobi obele nwa na-emesiri ike anyị si meela tana mazụ anwụla ma nwewago oele oji menụ ụgbọala nke si na nwakọ nke si na kenele gị ezi ọhịa aka gị Ikechukwu Nwachukwu icon big ya bụ ezi ọhịa mami asana Ikechukwu nwanne m nụ Ikechukwu Nwachukwu nụ icon big nwanne m privacy na nkene ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ya bụ Ikechukwu Nwachukwu icon mmanwụ na wenụ icon big mụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo bịa n'ụlọ ọnụ ụmụnne Naijiria bịa n'ụlọ ọnụ Afrịka bịa n'ụlọ ọnụ Yoruba bịa n'ụlọ ọnụ ma webe ego ya oge ochede ka nnelu Nwachukwu ma wee lazọ esi na nkenele gị Nnamdị Anakweze akwụnyele nna na mmụ ọba akụ Nnamdị nwanne m nụ Anakweze nwanne m nụmekene onye ọma Nnamdị nwanne m nụ Anakweze onye ọma nụmekene akwụnyele nna obi nwa mama esi na kenele Emmanuel Odoba Papa Chinoso ya na Pachioma ọ gaala ekene yo ọgọjede ya nna iru Igwebike ejigre na mmịata anam business farmers Lagos and the Awka branch esi na kene odozi akụ ya Adaobi Emma Odoba ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Emmanuel Odoba Pachinoso nke mbụ Pachioma Bobi si nkele yo Bobi nwa mama Bobi obele nwe nna bịala egwu na ndebe mmadụ ka ndebe ego onye ọma mụ Bobi nwa mama Bobi omogo nwa mama ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego egwu aka ndị bịa Bobi nwa mama esi na kenele gị
Chunoso Emmanuel gọvanọ n'ọmụma Imo steeti Amnelobobi ọ sị na nkene yo Chunoso Yoma mụrụ nwa Emmanuel nwanne m gọvanọ n'ọmụma Imo steeti Bobi si kene gị nwe ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego onye nwanne lụ nwanne nwata ụkwụ ma wela zọ ndụ ọ bụ na mmiri atanụ ebe ahụ ka isi eje nwanne m Lagos oke ịbịa atụ aka ife menite nwanne m ma mmiri akọnye mmiri atana mmadụ ahụla Bobi odogwu Roger ife isi mere m ọgọ nwanne m si anyị akọnarị na ebe ọdụ Chukwu gọrọ ya n'elu ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego egwu ahụ bụ ndụmọdụ obere ya ọzọ adị egwu nwanne mana ọ dị ka egwu ị ga-agba Chimaria nyarọ gị na anyị ji egwu a wee na-ekene Uchenna Dumaka Ogbuefi Jaja na Lagos branch mekene Uchenna nwanne m ne Uchenna Dumaka nụ Uchenna mmanwụ na-akpọ Bobi si kene nụ ya bụ nnalụ nwanne m na ndebe mmadụ ka ndebe ego nụ Olukige debe ego nụ jewe ndebe nwanne ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Bobi ka nna abịala egwu a Bobi si kene gị Uchenna Dumaka nụ ndị Igbo Ogbuefi Jaja nwanne m Lagos branch ọma ọkọ jide tija nwanne ị ga-ama Chimaria ọ na-amasị ya n'elu basikụ na besi ma ị nyarọ gị dị na snape nwanne akwa ga-ege ntị adịkwa nwoke akụrịrị ibudu eto ọkọ jede onye ọma Nnamdị Belenu Nnamdị nwanne kwenu nke Igbo jembe nwelo Mamiata na on business pharmacy ọma ọkọ jede Bobi wa mama yes na kelere Nnamdị anekwe ojembe nwelo Mamiata na business pharmacy Lagos branch mekele yo ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego wawa ka ndebe nọmụ ahwalele ka ndebe je mkpu abụ mkpu mmanwụ biko na-etinye dada mkpu abụ mkpu mmanwụ ekwekwe mmanwụ na-agụ egwu ekwekwe ọkọ jede onye ọma Chinedu Chiego Chinwoba Mamiata na Mpayama odogwu n'India ga-ajakwa aka Igbo odogwu n'India ụfọdụ ijele India je nata Luseba bụ gbalaka nata ma gị ijele ibulike nata ịbịala otu ụmụnne ego Igbo ajakwa aka ike n'India mmele donet nwa nkịta oele ochedezi Igbo ajakwa aka biko kene nwa bụ nwanne na-abụ ụcha nwanne m nwa bụchalụ aka na lụrụ ya ọlụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego nwa bụ ezi ọcha ọfịa flag kedu maka Sochi obere nwanyị egbe ọkọ jede onye ọma mba mara nwanne m nwa mmụọba ndị bụ Ojuju nwanne m ike bi n'oke nwanne m ọ na-akpọ Ojuju nwa Igbo onye ọma mba mara nwanne m nwa mmụọba ndị bụ Ojuju nwanne m ike bi n'oke odogwo ezi ọhịa na ị ga-adịrị m omena wasa izi ọhịa na ị ga-adịrị mba mara mmụọba Ojuju ike bi n'oke mekele isi na nkele ezi odozi akụ
Uchechukwu Mbamale ya na ezi nwa gị Onyinye-Chukwu Mbamale ekenazikwa Chikeluo Maọba Owo Bisi Ije Owo Dada ya na Madam Benedict Maọba kenezikwa Friday Maọba Ojuju si na nlote unu Mbamale nwanne m ndebe mmadụ ka ndebe ego egwu aka na-akpale Ojuju Igbo ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego mmụ Igbo ka na-akpanụ oluka ị ga-edebe ego nụ jewedewa nwanne gị n'ego na-agwụ agụ mmadụ na-ebike ka ọ na n'ụwa ụmụnne elojibenụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọgwụba ahụ okwute Jizọs ọ ga-ala olulu isi na nlọta elu ezuoli akụke Chukwu nọ ya na ya bụ tobe Chukwu sodi eme akụkụ ebuka ka isi nwanyị ọ dị ka eji ebe ọnụ mmachi amaka egwu isi na nkenelu gị nụ nwanne m okoye nwanne ndebe mmadụ ka ndebe ego sọmpere igwe ezi ọmụ ị ga-adị esi m nkenelu gị nụ ka nkenelu gị atone nwanne gị nụ mampas biko jize ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọ dị ka nna abịala ebe ọmụnụ obele nwa na-emesiri ike bọbi ebe n'ugwu kere ebe nna nụ aikene bọbi mama aikene bọbi ọnụma aikene bọbi ibi ije chere anya ọja akọnarị n'ahịa ifi ije chụ ọja akọnarị n'ahịa obi nwa mama ifi ije mọgọ akọnarị eze ọmọgọ ifi ije mọgọ akọnarị n'ahịa wana ezo ojije gị ga-abụ ewele ọ na-abụ asị ọ naghị ị ga-abụ ewele ezu ụka ojije gị ga-abụ ezinụlọ elojimanụ na ọ ga-abụ ife mara mma mmiri odido ga dị n'ime nụ mmiri bụ ndụ nwanne mmiri ga-eji eme ihe ọkụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale aka dị ya nwanne nke ndụ mmanwụ na-akpọ gị umekole nụnụ egwu a na-atụ ite nke na-eti nwachale mkpụrụgba mmadụ na-esi na-atụ egwu aịsị mmọnwụ tie mmọnwụ n'okwu adịghị oke ka na-eti nwachale aka dịle aịsị na mkpụmekolu n'elu egwu a na-atụ ite n'ụdị mmọnwụ okwu a na-adị ya n'ebe esi ọkụ ojede gbanye arụ gị adị na nke n'elu gị nụ tọnda nwanne gị nuho ya bụ ebu igwe nụ tọnda nwanne gị nwanne mmadụ ya mụchie nwanne Jaki nwanne gị onye ọma Jaki nwanne gị Jaki nwanne gị nwanne lọsịn Chukwu ozi ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale papa chiemeyo chigemeligo nyaka iji bụla arọ n'ụba arọ oke ikuku na-emeli gị irenụ mkpu ahụ mkpu mma ekwekwe ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego egwu abụ ndụmọdụ ka ndị bịa onye ọbụla bịa n'ụlọ ọrụ mee olu ka m ga-edebe ego nụ ka nje nwedebe nwanne m nụ na ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-eme ụwa ọgọ jede asọtọrị kedewa asọtọrị sida nwanne ị ga-ama atụmarị a ọgọ jede ọ nabasị anụkwu obole nwanne m nụ nwa ama na-ekebiri
amala ke mwibe wambole ngibo kola onama anugo kola ma ndabe manu kandebe gonu ndabe manu kandebe go gibo amade wanem amande ti wanem barista ma gana yo amande ti o barista wa mweza na koko zeda dalo wanem ayaba chibukari oyoma monwe kele ndebe manu kandebe gonu chamba wa mama chamba mauna wene walele kandebe ndebe manu kandebe gonu ndebe manu kandebe go chamba zi wanem chamba mata we gonu wena ta chamba piano we balano lo wa zauno oko chimata kutaku ela wo chamba wanem mona ego wana chamba biko kenelo mu manuge badi meet oyoma mauna kwene andebe maro kandebe go badi mauna wona badi gebe kwanugo yo no mamu wado mama badi mo onye di kokuta mamma loza ngebu utabable ngebu mobule ya di kokuta no chuna go oya di kokuta mamma loza mekene chido anu kwano chuna aloke chido wana kwigwe chido benu chido wana kwano wana kwigwe telefon bosaloge uji kanetu zigeno ona base eje ona ba yaki musabege wanaga chido benu wana keken ya okeken la kwa idoko ngemu wane wachono chukelo yelokeno ndebe mmadụ ka ndebe go no ndebe mmadụ ka ndebe go egwu abụ mmadụ ka njibano mmadụ ndebe nwanne olu ka ngadebe go no anje nwe ndebe nwanne m no ego na-agwọ ahụ mmadụ na-ebike nka ọ na-enu ọkụ ojebe onye kachi nwa m nọ nge bụ adam nwanyị biko lote chukwu ike ya bụ ọkpara chibike nwa biko lote ya bụ onye aka ụwa nwa dị n'aka chukwu kala ụwa bunye me ye mu tua ye mu chukwu okeme ọkọchi me ye mu Nyemu ọkọjẹ ịga amati maria barije nwanne m nụ onye mịata nwanne m nwanne Taiwo chukwu gozegi nwanne Taiwo ekene chukwu ji n'ọfọ nwanne m nụ chukwu gozegi nwanne m ọfọ mmanwụ na-akwa eme ọfọ ọba adijeri osede anagwate onye ọra m ọga iko kere konja yama konja vi iko kere lemondo motive one mona kwenu wani kechuko ake wando ike melonu chiri wa mona kwenu no so wenze lenu ike na Lagos State landlord one do na lage one no so wenze chugo zekyo ndebe mmadụ ka ndebe go onye wa mama kelebenu nnado aike onye mamu obi wa mama eze ọmọgọ nwanne m ọmụ abụ aka onye ame oresi alụmụ anamụ